Dịka unu bịara unu bụ ndị ọbịa unu ndị ọbịa nwafọ Igbo chiri ezigbo echichi dịka anyị nwachiri n'ihi na Nkowa autonomous community onye na-anọ onye ọbụla chiri echichi dị ya before ga-echi echichi na Nkowa autonomous community ala enye oyi ọchaghi ga-etoruo ya otu unu bịara n'ụlọ m aga m iji ọjị nabata unu were ọjị ma were ọkwa dịka kwana ndị ihu ọma kpọrọ dịka anyị ọkwa ọwụ mekwara ya amaghị mgbe eji tụọ ọkwa ihe ilele anya ọya ọkwa aga m ịpanwu ndị ya wute otu aka ma aka abụọ dị arụ ọkwa onye wetara ya n'ewu onye mụtara my grandfather. Then my grandfather bịa yuzuo ya. My grandfather nọrọ 105 years.